ụmụnne m ndị Igbo ana m ekene unu. Aha m brọda Paul Chigbo. Ana m asị ka Chukwu gọzie onye ọ nọ na mbọ dị mma nke ọ na-agba. Biko o nwee ife na-enwu m ọkụ n'obi nsị ka mmanya ọnụ. Afụrụ m ihe onyonyo na-akpagharịnụ nke ụfọdụ ndị na-ekwu maka ahụike, ndị dọkịnta ma ndị na abroad ma ndị nọba ya na-ekwu na ekwesịrị ka nwoke ọbụla na-edina nwaanyị ugboro 21 times. Anọ m nkụzi a wee sị na nke a dịkwakwa egwu maka kịta ka ya amụtara anyị ma kingdom, kịta ka ya amụ adaka yiri enwe, kịta ka ya akwagide akwatusia ma plaza kwatuo ma o nwere ife anyị afọ kịta maka ife dị mbụ eme wee nyezi ụdị nkụzi a mmadụ ọ ya ajụkwa onwe ya normally ọ dị medically possible, ọ dị biologically possible, ọ bụ na ọ dị ọ by artificial means ka ọ natural means. Maka ọ na-abụ ebu obutuo abịa burukwa ọzọ eku ume nke eburu ebu. Biko achọrọ m isi ebe a ndị be anyị ọdụ maka enwere desperation for fame and all the in line with ife nchọrọ ikwu now. Enwere mgbe m nyere nkụzi wee kwuo maka popularity and ịdị notorious. Enwe ndị dị popular nwee ndị dị notorious. Popularity bụ na ị na-eme ife dị mma ewere ya mara gị asị na onye abụ popular person, mana mmadụ na-eme ife ọjọọ ewere ya mara ya ọ dịkwa widely known. Onye a dị notorious ọ dị ọkwa popular, ọ gị ma nke ị na-achọ. Ọkwụnụ for immoral videos I produced years back. Ọtụtụ ụmụazị na-enechara ya kịta ha abịago na adolescent age. Ọkwa mkpụrụ ya na-amị now. Anyị nọ na fast growing generation and the fast decaying generation. Immorality bụzi the order of the day. It's a dominating vocabulary. Ụfọdụ jizi immoral people ndị na-ebi ndụ ruru unyi were ha mee role model the youth of this generation. Anyị nọ in a sorry state. The moral etiquette eji wee marụ ndị ntorobịa agago down the toilet, ọ bago moribund. Na-asị Chineke ya nyere anyị aka maka anya mmiri na-agba m, ọbara na-agba m n'obi. Ife gbasara okwu ruru unyi ka ụmụazị be anyị si atọ ihe ọnụ. Ọ bụrụ na ebe a ka ịnwa anya gị ya ebido o nwekwara akara ajụjụ, o nwee question mark. Ma ọ bụrụ na ịkpọ afa okwu ruru unyi, ịkpọ private part, ụfọdụ fụtara ya nọọ iwe exposure, nọọ mmadụ ịwa anya. Anyị nọ na civilized age, ọ bụrụ ebe a ka civilization gị ya ebido. Ndị ọcha nwechara ụmụ nwaanyị ha nọcha na military, ịfụcha ma ndị Israel, ịfụ ma ndị bụ pilot, ịfụ ndị bụ sailors, ịfụ a lot of them na-ewinucha award. Nke gị civilization gị bido n'ịkpa afa ndị nne na nna anyị fụcha wee kwanyere ya ugwu maka ife ọ na-lere ugwu mkparị bụ nke ya. Ha na-akwanyere ya ugwu, ha ga-eji ike akpọ ya afọ oge nke ha o wee nwee nya bụ ugwu. Nya ka apụta kịta akpụtọọ, nya ka ejizi wee mere ife ụmụazị ọ bụrụzi ife eji eme karikachọ. Mana that particular region nwere ugwu ọ na-enwe maka ọrụ ọ na-alụ dị iche, afụfụ ọ na-atabakwa dị iche, ọnwụ na-esikwa na region ahụ abịa, ọrịa na-abịakwa na ya dị iche. Ma ọ na-emara ife o ji wee dị special, ọ dịkwa sacred somehow. Na a na-ekwu na a na-ekpuchi ọtọ, ebe ka a na-ekpuchi mmadụ nwee ike iyi boxers ghewe ahụ ya oghe. Onwe ụmụ nwaanyị na-eje na beach yi sọsọ their undies, o nwere ebe ha kpuchi. Nya ka ị na-akpa afa anyhow. Ụfọdụ ajụọ nọ n'ọbụrụ aka, n'ọnọdụrụ otu aka dị, n'ọnọdụrụ otu ụkwụ dị, ewere ụbụrụ lere ele were eme arguments. Ife kwụ ọtọ sọsọ ka enjoy ya immorality, sọsọ ka pollute obi ndị mmadụ, sọsọ ka corrupt the upcoming generation. Ị na-eme arguments na ọ dị ka other parts of the body. Yebi ya oghe gaa na mere odo tisi ewe aka oghe. Korea gbamgbam gaba n'iro ma ọ bụ nwoke. Ị bụrụ nwaanyị yebi ya oghe gaa n'iro ebe ọ bụ na otu aka dị, otu ụkwụ dị, otu ihu anyị dị, n'otu aka ọ dị. Nya ka ụmụazị na-ekwu okwu ada atazi ya eze. Ebe me for procreation. Ọ na-ịmara wee mee ya, ịmara wee kwanyere ugwu. STDs abatania. STDs dịkwa ụzọ na-abụ. Enwere sexually transmitted diseases, nwee sexually transmitted demons. N'ofu ebe a ka ha ncha si apụta. Ịgbakọkwuo ịfụ na ọrịa na-ebute ebe ahụ enwere ebe ọzọ na-esi abịa. Ime nweta ya n'aka, ime nweta ya n'ụkwụ, ime nweta ya n'isi, ime nwetakwu ya n'ọnụ. Na mmadụ na nwoke na nwaanyị tara akị ọ na-eme nweta ya. Nọọsụ ebe ahụ ka gonorrhea, gonococcus, staphylococcus aureus, HIV, mention them, candidiasis. Ọrịa niile adịcha egwu. Ọrịa mara nchara ofu region aka ha ncha si apụta. Nya ka ị nechara anya ọ dịghị ka ọ na onwere ife dị special dị ebe ahụ. Ị na-akpọ ya anyhow. Ndị dị responsible chọzie ndị agha eji wee mee ife apụta ga-amagha gị.
idebe ha na akpọrọ gị asị. Kedu image ị na-epenti in the public? Una mana ọtụtụ egwu anyị gero 10 years ago, immoral music, una mana ọ kechara mkpụrụ n'ime ụmụazị a na-asụ asụsụ ata. O mezie ugwu niile mmadụ nwere ugwu. The pride of marriage is gone. The pride of family is gone. The pride of virginity is gone. Kedu mgbe a na-ekwu na virginity is good na ọ bụrụ ọsị taa? Nya ka eji were nkụzi abịa na nwoke ya dị na nwaanyị ugboro 21 21 times. Ọ bụrụ na unu mmarụ ọbara ha na-akwafu n'ụbọchị, ejego m ọtụtụ ebe gwa ya ndị mmadụ jee kene ka ị taịpụ www.abortion.com ka unu fụ the millions of souls a na-akwafu per annum. Imelụ unborn children ebere. Ọnya ka eji wee wepụta nkụzi a ugboro 21. Kedu ka mmadụ dị ndụ ya esi wee gwa gị na ọ bụrụ na nwoke na nwaanyị edineghọ ugboro 21 times in a month, nwoke ahụ enwe prostate cancer na o so n'ife na-akpata ya? Esi m na nkụzi a na o nwere reasonable backup medically. Ọ ife mmadụ ya abụọ kọcha ụmụ okorobịa kwa nkufere jide ụmụ agbọghọbịa na-ana n'iyi. Onwe nwa agbọghọbịa echere ya n'iru, ndị ntị ha na-achọ ife ya agwa ha, ha jezie tọsi ọgọdọ. Onye ọ na-akwagharịbazi afọ kabaro nekwa gị nekwa ini. Ife niile abụ forbidden fruits to the youth and the children. Kịta ọ dịgo ka popcorn ụmụazị. All food meant for elders. Ụmụazị were ya mere objects of caricature. O mezi affect moral etiquette and the moral rectitude. And then swim in the ocean of iniquities and atrocities. In late 70s and 80s, onye ka ịbụ inene adult film ka a na-akpọ blue film in those days. Onye ka ịbụ anwara na-anwa anụ na inene ya a na-ene gị anya ka outcast, onye mere mmapụ, onye ajụrụ ajụ, onye rụrụ arụ ma n'ime ma na mpụta. Mana kịta anyị nọ na digital era, jet age, anyị na ha efe. Nekwa jet a ka ọ na-eje na Bermuda Triangle. Nekwanụ jet a ka ọ na-apụ maka foonu kịta abụzi enwe app eji enenegasị ya dị iche iche. Enwere app ndị mmadụ were ya na-akpọ mkpụrụ obi ha ọkụ. Onye nenecha a na-anụzi case of rape, incest, gay engagement, masturbation na ọtụtụ ife ndị ọzọ. Ịma na masturbation bụ mental fornication, sodomic and the Gomorrah way of life. Ọ ife ọ na-ebute. Ị na-ajụkwa onwe gị ajụjụ. If our food meant for elders, I were ya na mkpụrụ obi n'iyi. Were ugodu nnọọ technological video or educational video ka itinye na online. I were porn video tinye na online. Nye ha na about 24 hours ka ị mara nke ya enwe million views na nke ya na 1000 views. Ajụjụ m na-ajụ bụ kedu ndị na-enene nke million views ahụ? Ndị ụka ọ nọ na ya? Youth ọ nọ na ya? Elders ọ nọ na ya? Maka ndị a na-eproduce ya dị enenekwa ya maka ha dị enene ọtọ ha. Nọ ha weta ya tụpụ ndị mmadụ eluta ka ebe a wụpụrụ ụmụ ọkụkọ nri. Onye ọ na-abịa mụnye ọkụ na mkpụrụ obi ọ na-agba. A na-ekwute okwu Chineke, ndị mmadụ a na-ewere ya na-atụ ige n'azụ. Ọkwa mkpụrụ onye kụrụ ka ọ ya ghọrọ. Ọkwa mkpụrụ onye kụrụ ka ọ ya ghọrọ. God's standard can never change because of the changing pattern of the world. O nwere akọ mmeji wee mechi ife na-akụzi. E nwere drawing artist. Akọbugo m akụkọ a ka nkọkwu ya ọzọ maka ife mere eme. This young man na-ese ife osise, mana ife ọ kacha ese ụmụ nwaanyị gba ọtọ na university. And ife ọ na-ese n'aka ịfụ ya, ịfụ the portrait, iche na picture men snap with the camera. Nwa wee na-ese ụmụ nwaanyị gba ọtọ, students na-egori ya na-eti isi n'ụlọ. Onye na-enye anya onwuru obi ọkụ, onye na-enye anya arụ ya flay up. Ọ na-etinye mmadụ na mood. Otu ụfọdụ si eti egwu immorality. Ibe njakọrọ na aka na ọlụ ọ na nwee consequences. Ka anyị dị careful. Agbagharịgodu gị njọ gị enwekwa price ihe pay for it maka damage eke ọsọ. Onye ka nwatakịrị anọkọtazịrị chegharịa wee jee ma Bible study gbaba mbọ nọkọtara ebe ahụ wee baa koma. Ọ nọ 3 days na koma mgbe a na-eche na o yesi ebe ahụ wee cross over. Ọ nọkọta ọ dị revived, ọ malite from coma wee tibe mkpu wee jụbe ya o wee kọba. Ọ bụrụ na ọ na-aba n'ọkụ mmụọ na koma, geeti ọkụ mmụọ ka ọ na-anakpu. O wee na-asị mba wee na-agụ contribution ya lately na the house of God ma Bible study oje. Ndị mmụọ wee si ya mba ya bịa ka egosi ya. Wee mee aka na ahụ aja ọ dịka ahụ aja ọghọrọ TV. O wee nenebe all the pictures, all the artwork niile ose. Ụmụ nwaanyị gba ọtọ ha ncha ka dịcha active na rooms ụmụ akwụkwọ. Ụfọdụ kosara ya na be ha. Keki Yesu wee make expressway to hell. Keki Yesu wee bụrụ a destructive weapon to souls ndị mmadụ ị na-akwado ije n'igwe. It will not work. You have to go and make amendments. Onye ka eji wee nye second chance.
maka ịbịa gosi arụ gị kwuo okwu ruru unyi ọ dị n'ịntanetị adị echezọ oge na-abịa mgbe ya bụ ichegharịcha ife ahụ ịfụrụ aka na mkpụrụ obi n'iyi. How can you record them? Ife nji na-ekwu okwu a bụ o metụ gị n'obi marakwa ka isi delete ụfọdụ kpamkpam ya bụrụzie na o nwe few people tirie na the archive. Gbagodu mbọ delete gbaa mbọ ka ị amendie even the past or the possible as far as internet is concerned. Delete ya. Ife njikọ ọrụ na akụkọ abụ ka uche unu dị ya. God's judgment cannot change because of the changing pattern of the world. He doesn't compromise. Afamu brother Paul Chigbo, this I hold on your according. The best of